I'm from my boy state. I'm going to go to the time, man. I need you everywhere. I can't find you. I'm going to have to give money behind the Coca-Cola. I like it and they got you from you to bunch. No. What do you hear from a boy said? No. Huh? When you never come out in a come out, even dancers or a dance well. Huh? No. And I can go in one year from the 1 year. I like to go back to a Bakalekeo. Negatorella. Mama, because Mama, yeah, Johnson, after the other because yeah, I am for more of my pastor. Now, Chichi, father, yes, dear, because the permit the budge, no. I have a run, there's a bomb mother. There's a bomb mother from a boy's dead. Walk out, no, there's a bomb mother. And no, Chishinika. If you don't find them, as your bomb mother, the Starboy, oh, yeah, Barage. Starboy, oh, yeah, Barage, take me. Chairman, we are the Bala, or the Macolaki, and our body, our Tapangi. That's very well now. Very well. Yes, I'm going to do the money. We are going to get back here. Oh, if I can not like it, I know for you, man. Over the one of Bongo, one year. The British international is a good money. If you never from Nigerian pounds, you didn't never got a country. You never got a country in Nigeria. If you never from Panego, you will tell one of the chief. Why couldn't you get a letter?
Onye izi ma izi ezo na Ebonyi steeti igbo izi ezo na Ebonyi steeti mmanya mụrụ ya wee match mmanya bara wee match gịnị na ndị Ebonyi steeti a na-agba arụ na mma biko na ndị Ebonyi steeti otuto dị Jesu ụmụ nwoke ụlọ mma ụmụ nwaanyị ụlọ mma mmanya olulu anya ndị chairman iwe Ebonyi steeti oga young boy hey come on, give you updates. Come. I want to give you updates. Which phone did they use? I tell you. Huh? Now I tell. Which phone did they use? Technology. Smart 8. No, I don't give people what they give. I don't go. Biko aina anabatani debe ndị ọgọ masụrụ onye abara gị ezigbo mmadụ masụrụ onye abara gị nnọọ rinne even no after this thing now again chigo them this year must sleep may here for 2 days. After everything, you don't actually back. If a man never give you a phone and you thank you. I'm your boss again. I'm near resume to be a man. Yeah. Hello. Mwa na mjaro kwa dị si na ihe azụta na mba ọ na-emerụ ya ọ dị onye nwere obi ọma o nwere obi ebere o nwere ndị hụrụ ego n'anya karịa mmadụ mana ọ dị hụrụ mmadụ n'anya karịa ego kama o jighị eruru na ya erila ọ dị ezigbo mmadụ o nwere ndị na-ahụ ụlọ elu n'anya karịa mmadụ kama o ji enye mmadụ ihe o jiri ya rụọ ụlọ so mana ọ dị adị eme na ala ka o wee jikwa onye ya ka ndị asị na-ekelekwa Chinedu onwe ya etu o si wee gbaa mbọ ọ ga-ekwe dị nata ọ sị na ahụ ya ebutere m ya nri oge ọbịa mụ na wee nọrọ ebe a ọ na-asị m na ahụ ya mgbe na-asị agọda anya na akpọ ya na ọ kara ukwu anyị maka na anyị kara achụkọfụtekwa mkpụrụ a ụkwa ya ka ndị nọbuo o wee chicha m ọchị wee kpọji isi n'ala wee na ma ya wee chịa ọchị so wee kwarụ militants anyị wee kwacha erukwa mgbe ọzọ nata mgbe ebutekwara ya nri wee sị na ya na-edozi tupu na anyị na ya esetụpụ ụmụ ya wee na-achịzi ọzọ na-achị ọzọ ahụ na-achịpụ ọnwụ so I'm very very sorry ọnwụ kwadị mmadụ ka ọnwụ nke dịrị unu n'aha Jizọs ndị niile bịara ebe a ekele dịrị unu ụlọ emego onye na ndụkwa agha ahụ ya ma ana m asị ndị gọdị nọ ọnwụ na ha ma asụọ n'igwe amakwara asụọ na onye agbara ka udo dịrị unu n'aha Jizọs. The mass himself, original man with original money, mass piano now, mass piano, come, no for you. Oh, you put that no, go give it no that the one up. Oh, go see, go no, I can't go see like this.